Akwụkwọ Paralipomena nke Jekọb isi nke 7. Baruk wee bilie si n'ili ahụ pụọ, hụ ụlọ ahụ ka ọ na-etinye n'ezi ili ahụ. Igwe ahụ wee si n'obi mmadụ ekele Baruk bụ onyeisi ụlọ nke okwukwe. Baruk wee sị ya, gị onye na-ekwu okwu a họpụtara n'etiti anụ ufe niile nke eluigwe. Ugo wee sị, hụ, ezigara m n'ebe a. Baruk wee sị ya, ị pụrụ iziga Jeremaya ozi na Babilọn, ka ị wee si n'aka m zipụ ozi ọbụla nke ị chọrọ? Ma Ugo wee sịrị ya, n'ezie, ọ bụ n'ihi nke a ka e zitere m. Ma Baruk wee ree akwụkwọ ozi ahụ na fig sitere na nkata Abimelek, tụkwasị ha n'olu Ugo, sị ya, asị m gị, eze nnụnụ, n'udo, dịkwa ezikwa n'ike, buru m ozi. Unu adịla ka ugolọma nke Noa zipụrụ, nke na-alaghachikwuteghị ya n'ime ụgbọ ahụ, kama dịka nduru nke wetara onye ezi omume nke ugboro 3. Ya mere, were ezi ozi a jekwuru Jeremaya na ndị nọ n'ọhụ Bim, ka ọ wee dịrị gị mma. Burunu papịrọs n'aka ndị mmadụ na onye Chineke họrọ. Ọ bụrụgodu na anụ ufe niile nke eluigwe gbara gị gburugburu ma chọọ ịlụso gị ọgụ, gbasie mbọ ike, Jehova ga-enye gị ike. Ma ewezugala onwe gị gaa n'aka nri maọbụ n'aka ekpe, kama kwụ ọtọ dị ka akụ nke na-agba ọsọ. Gaa n'ike nke Chineke, ma ebube nke onye nwe ga-anọnyere gị n'ụzọ niile. Ụlọ ahụ wee gbalaga jee Babilọn, na-ekegide akwụkwọ ahụ n'olu ya. O wee gbachie nkịtị ruo mgbe Jeremaya ga-abịa, n'ihi na ya na ụfọdụ n'ime ndị Izrel na-apụta ili ozu na mpụga obodo, n'ihi na Jeremaya rịọrọ eze Nebukadneza arịrịọ sị, nye m ebe m ga-eli ndị m nwụrụ anwụ. Eze wee nye ya. Maka ha na ozu ahụ na-apụta, ha na-akwa akwa abịa. Igwe ahụ wee tie mkpu n'oke olu sị, asị m gị, Jeremaya bụ onye a họpụtara, ohu nke Chineke, jee kpọkọtanụ ndị mmadụ, bịakwa n'ebe a ka ha nụrụ akwụkwọ ozi m wetara unu site n'aka Baruk na Abimelek, ndị inyom ha na ụmụntakịrị ha. O wee bịa n'ebe ugo ahụ dị, bunye asụje. Ndị Izrel wee nụ ya, kwaa akwa, tụkwasị aja n'isi ya, sị Jeremaya, napụta anyị, ma gwa anyị ihe anyị ga-eme ka anyị wee bata n'obodo anyị ọzọ. Jeremaya wee zaa sị ha, meenụ ihe ọbụla unu ga-eme ka anyị baa n'obodo anyị. Jeremaya wee degara Baruk akwụkwọ si otu a, nwa m nwoke nke m hụrụ n'anya, elela anya n'arịrịọ gị na-arịọ Chineke n'ihi anyị, ka o wee duru anyị ụzọ ruo mgbe anyị siri ike nke imebi iwu a pụta. N'ihi na ahụwo gị na onye ezi omume n'ihu Chineke. O kweghịkwa gị bịa n'ebe a ka ị wee ghara ịhụ mkpagbu ahụ nke dakwasịrị ndị Izrel na Jehova aka ndị Babilọn. N'ihi na ọ dị ka nna nwere nwa nwoke ọ mụrụ naanị ya, nke dị enyefere ya ntaramahụhụ, na ndị na-ahụ nna ya na-akasi ya obi n'ihu ya, ka o wee ghara ịhụ otu a na-eti nwa ya ahụhụ, ka e wee mebie ya karịa iru uju. N'ihi na otu a ka Chineke nwere ọmịiko n'ahụ gị, o kweghịkwa ka ị bata na Babilọn, ka ị na-ahụ mkpagbu nke ndị mmadụ. N'ihi na kemgbe anyị bịara ebe a, iru uju akwụsịbeghị anyị afọ taa. Ọtụtụ ugboro mgbe m pụrụ, ahụrụ m ụfọdụ n'ime ha, ndị mmadụ kwụgburu eze Nebukadneza, na-akwa akwa na-asị, mee ebere anyị, Chineke zaa. Mgbe m nụrụ nke a, o wutere m, wee tie mkpu ugboro 2 na-eru uju, ọ bụghị naanị n'ihi na a kwụgburu ha, kama n'ihi na ha na-akpọ oku na Chineke mba ọzọ sị, mere anyị ebere. Ma echetara m ụbọchị niile emume nke anyị mere na Jerusalem tupu ndọkpụ n'agha anyị, na mgbe ị chetara, m kwara ude wee laghachi n'ụlọ m na-akwa akwa ma na-akwa akwa.
Ugbu a, kpee ekpere n'ebe unu nọ gị na Abimelek n'ihi nka ndị mmadụ, ka ha wee gee ntị olu m na iwu niile nke olu m, ka ha wee gee. Ị nwere ike isi ebe a pụọ, n'ihi na asị m unu na oge niile nke anyị nwere n'ebe a ka ha debeworo anyị n'okpuru, na-asị, gụọnụ anyị abụ site n'abụ nke Zayọn bụ abụ nke Chineke gị, abụ ọma. Ma anyị isi nke 3 ruo na nke 4. Ma anyị zara ha, anyị ga-esi aṅaa bụkuo gị abụ ebe anyị nọ n'ala ọzọ? Ma mgbe nke a gasịrị, Jeremaya kegidere akwụkwọ ozi ahụ n'olu ugo, na-asị, gaa n'udo, ka onye nwe chekwa anyị abụọ nche. Ugo wee gbalaga bịa Jerusalem wee nye Baruk akwụkwọ ahụ. Ma mgbe ọ tọpụworo ya, ọ gụọ ya, sutu ya ọnụ, kwaa akwa mgbe ọ nụrụ akụkọ niile nke ndị Izrel. Ma Jeremaya were fig ahụ kesara ndị ahụ n'etiti ndị Izrel. O wee na-akụziri ha ka ha zere mmetọ nke ndị mba ọzọ nke Babilọn.